Ụtụtụ ọma ụmụ ọdịnala Igbo, a sị nka chi taata bụ orie ritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu na oraifite, onye isi nchụaja Ugochi tubelu na tempụl. Anyị na-agba afa mmiri ebe nụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better lives. Isiokwu nke ụbọchị taa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara ọrụ mmiri na etu esi akwụ ngọ mmiri ọ dị very effective. How to settle your spiritual spouse, the marines, so effectively. Ana m arịọ gị nwa na-ege vidiyo a ka ibido n'isi vidiyo n'obodo vidiyo ahụ. O nwere ihe ị ga-aghọta na nkụzi a taa. Nkụzi taa ka liberate a lot of people, save lives, and uplift a lot of people. I can tell you why you are suffering today is because you have not done the right thing consistently enough to create good results massively. Na nkụzi nke ụbọchị taa, you will learn a lot of mysteries. Ọrụ mmiri bụ ịgba nkwụ in reverse. That is ọrụ mmiri for you. Ọrụ mmiri bụ ịgba nkwụ in reverse. Now, ihe m chọrọ ka m kọwara gị taa bụ the processes etu ị ga-esi wee mee ka ndị mmiri ghara ịgba ụchụ, to align yourself accordingly, and ka ị wee receive more blessing. As nwa mmiri, ị kwesịrị ịnọ n'ụkọ. Yes, because mmiri bụ ndụ. Ma before m gaa n'ihu na nkọwa m n'ụbọchị taa, mma amagasị ụfọdụ ọkwa ihe ị kwesịrị ịma. Eleghị anya ị ka bụ onye izizi na-esonyere anyị na Ugochi tubelu na temple, ma ọ na-eso nkụzi m for the first time. Nke mbụ, Ugochi tubelu na temple, our mission is to help people live better lives. Ebe m ịsa uchu, ebe mbunye elu, na ebe mgbapụta wee nye imirikiti ndị mmadụ. Ụfọdụ na-agụ kwa ụbọchị bụ na onye ọbụla anyị rụrụ ọrụ mmụọ ọbụla maọbụ onye ọzọ zọrọ ụkwụ na tempụl anyị, na ụkwụ ọ ga-eji wee na ga-akarịrị nke odibịa mma, na ọnọdụ onye ahụ ga-abịarịrị na mgbanwe gradually. Ihe ọzọ m chọrọ ịkọwa ya ama, every Sunday 8 AM anyị na-arụ ọrụ everyday Monday to Saturday. Then ọrụ Sunday bụ from 8 to 2 PM is for counseling. Ọ bụrụ na ị chọrọ na o nwere ihe ọbụla na-eri iwu nri n'ahụ, bụrụ sọ onye nwụrụ anwụ ka a na-edozi olu, a na-edozikwa onye dị ndụ olu. Ma ọ bụrụ na ị nwere kọl, ma ọ bụrụ na ị nwere ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo, ị chọrọ ka mụ na gị tụgharịa uche ihe gbasara ya, ị bịa n'ụbọchị ụka. Our counseling is free. Unless na nwụzikwara ihe nsọ ndị ọzọ iko dịka awa ncha maọbụ cleansing water, maọbụ na igoziri anointing oil, maọbụ na igoziri favor powder, and so on and so forth. Ndị ahụ ndị ị ga-akwụ ụgwọ, maọbụ na ịchọzi ka a gbara gị afa, a na-akwụ ụgwọ. Mana counseling is free. Like I said, our mission is to help people live better lives. Maka na ada ụka ibe ọ na-agwa agwa. Ọkwa nke ọzọ m chọrọ ịma
bụ echefukwana na Ugochi tụrụ na temple na mụ onwe m na nna eme my birthday na-emepe the new house, my new house na December 1, then na-agbakwazi ọfala ọzọ na December 1, all triple events in one day. Ọ ga-adị kpọkpọ n'ụbọchị ahụ. Inwe ike ịbịawa Oraifite, ndị enyi m niile, my fans, viewers, you are all invited. Anyị ga-eri nwa ahụ dị iche, ndị live band ga-anọkwa. Before ebe next week m enwe chance ka m video the new duplex of Eze-Ana Ugochi tubelu na how to locate my house. May post ya na my channel so that ebe ọ bụla onye si bịa ihe enwe ike locate the house without ajụwara ndị mmadụ. Although that day ebe niile ga na-afịa n'azụ, so you can easily locate my place. Ebe Missionary Road. Then ihe ọzọ m chọziri ikwu maka ya bụ ihe ọzọ ị kwesịrị ịma. Mmasị ọkwa nke ahụ wee chọzie ka mmụọ ọkwa gbasalụ 14 days sacrifice aja mbuni elu a ga-achụ n'isi ndị mmadụ dị iche iche a. Enwere nke a ga-achụ on individual basis, nwee nke a ga-achụ n'igwe. So nke ọbụla ị chọrọ iso na ya, you let me know. Nke a ga-achụ n'igwe, ọ bụrụ na atụsịa ya, at the day a ga-eclose ya, dịka nsi kwuo ya ebido ụbọchị Friday being 5th. Yes, Friday 5th. So anya bụ Friday ọ ga-ebido 5th yanwa wee kwụsị na 19th, that is 14 days. That 19 days yanwa ndị na-achụ nke igwe a ga-eji ibu wee si ruo wee chịkọta ya n'ụbọchị ahụ with their various petitions of individual request. So ọ bụrụ na ị chọrọ participate na nke a, send the message gwa m na ị chọrọ isonye na nke a ka m gwa gị ihe what and what you need to submit anyị and their request. Ya prayer point. Then ọ bụkwa na ị chọrọ iso na nke a ga-emerụ individual, then chatụkwazị m ka nkwazo ka a ga-esi mee orukwa ụbọchị ahụ a ga-achụkwa aja ndị individuals ahụ si lokwa with ebun that day. Mana bido Friday a ga na-achụ aja n'isi onye ọbụla one after the other. So nke ọbụla ị chọziri iso nke aka mkpa na nke anyị n'igwe, chat ya m ka nkọwalụ gị how to participate. Believe in me, ozi nweta na ya wụ this monthly rituals a chọrọ ibido bụ it will be a life-changing event. A lot of people from now I begin November to 31st of December 2021. Believe in me, some people will receive massive blessing, massive turnaround, massive connection, massive financial breakthrough, to the extent that I won't come to but some of them they ihe ngwụtara ozi ya ngwụtara ọtụtụ n'ime ụnụ will receive the kind of money that will even scare you. Yes, mbọ niile ahụ ị na-agba nke ha nkira hank, there will be total liberation, to the extent that the kind of connection and type of favor and type of money you even see in your account will even scare some of you. Yes. Agwalụ m ọnụ ozi ọbụla m natara na-abịarị na mmezu
onwere onye nke ndị shop na onwere onye ọbụla sonyere na aja ama enwe one testimony or the other, but I can see millions of naira into some people's account. Mgbe m na-akọwa gbasara ihe a, the importance of ịchụ aja bụ n'elu a, I'm a living witness. Aja bụ aja m na-achụgbu n'onwe m. Yes, ha aja m na-achụgbu n'onwe m. Owelu earlier this week, ụtọ na o nwere ọtụtụ ndị mmadụ na-ahụ ha gbọọ ma ha na-atụgharị na-asị na ha nọgo obodo oyibo 5, 10, 15 years nwere ha nọcha. Ụfọdụ asị na ha nọ Nigeria na-eme business, nothing moves. Ha na-atụgharịrị na-asị kiri ihe a ga-eme. All because of the ịtụgharịrị na ịkụ ụta ọtụtụ ndị mmadụ ka m ji maka ya wee jee na temple wee yọwa ndị mụ na ha so n'aha Chukwu Okike pụrụ ime ihe mesị ha kiri ihe a ga-eme ka ọtụtụ ndị mmadụ ndị nọ n'ịkụ ụta ka ịkụ ụta kwụsị. Ma ọ ka eji wee gosi m gwa m ihe mmemme sị m na ọkwụ ụdị aja ndị a m na-achụ n'onwe m mebido chụbazie ya maka igwe ndị mmadụ. Let me give a little story about myself. Mwa Eze-Ana Ugochi tubelu. On June 18th this year, I took my Ozo title. The same week, Kanlel foundation of my new living house. Before I do that, I then to my temple where one day when I asked that I need to build a duplex here my new living house. It will be an upset. That is hearing you on the monaso. Now early this year, around Easter or so. Okay, nearly this year. Can you ha? Now January, yes, na January. Can you ha na mcholo? 3 things me this year. And believe me, that 3 things me achieve. The first, me say I'm cholo inwe moto ọzọ meji we na agagharị. They gave it to me. Just in less than 3 months. Mgbe ya wee bere. Mgbe say na m chọrọ ichi ọzọ, they approve it. On June 18th, chi ọzọ Eze-Ana, one of the most expensive ọzọ in Igbo. Chi ọzọ, ọ nnukwu ọzọ ka ọ bụ chichi ọzọ ahụ na 18th. Nsị ndị mụ na ha so na m chọrọ ịlụ ụlọ duplex. Mana as at June, m bidoro ọrụ a. I have about 5 million naira or thereabout cash. Well, this is a project of about 20 million. Because now they use direct labor. Then, it's just like that because I'm the one buy everything. Engineer is just to supervise. But at that June 18th, I have about 5 million naira. And the was in the manhouse when I'm cholo. I go see me and I'm cholo. Luna come dedicate here. Open way December 1, name a birthday. Nyabro birthday gift again. December 1 never birthday. Nancho come with opportunity and one. Open all the new house. Come with opportunity and one. Wow, Ofala simple means nature go also in full. Mana achọzi m ndị nze n'ọzọ oraifite niile ma akpụli nnukwu efikpunye ha ga-eke then sizie oriri dị iche iche gbara ha ọfala. Ịghọtara ya? So these 3 things, when I'm chọrọ ime these 3 things in grand style in my this year's birthday. Believe in me, as at when I bought peg, I have only 5 million naira.
I remember from June till now, we have few months to December 1. Ndị mụ na ha sosi m mkpọ peg na mma arụsị ya. Believe in me. Dịka m gwara m like my own. Ha sị m na ihe m ga na-eme wụ mụ na-achụ àjà mbuli elu every month. Mụ na-achụ àjà mbuli elu. Nwanne m bido chụba àjà every day. Ngosi ọfọ na temple. Apụta m chụọ nya bụ àjà every day. Ngosi ọfọ na temple. My brother, the kind of blessing money flowing from Wakanyakebe, connection, favor, then actual visa, I could be visa, or so many things. You are one I could be no name. My brother, consume money. Oh, yeah, but this house in Nagwari, and I get what I did Togo. Gave them room in my house, my old house. I bring at them now, Lord, every day. Every day. On your delivery una in 3 months plus. As we are talking now, and I'm finishing touches, like the painting and everything. But before this weekend, I got to go the whole house. They chase it for the D-Day. You know that? Oh dear. Hen na chekwa ona chinku ukwu a onye ike niile si n'aka ya bịa merụ ka nke ma dị possible ga-eme ka nke dị possible. What he needed email ikwenye n'ihe a nkwu. I can tell you na what chi ahụ mere m ihe a ga-emere gị karịa arị ma ọ bụrụ na ikwe. Ọ aja ka m jere tụchagharịrị si ya kere ka a ga-esi wee kpọọ onye ukwu ụwa n'isi ndị mmadụ dịka m si ekwu na my mission is to help people live better life. Wee sị m mụ bido chụba aja na ọ bụrụ ọsịsọ maka mụnwa mana mụ mezie ndị mmadụ include onye kwelenụ. I can tell you the kind of money I saw in this aja will scare most of you. From now till 31st December 2021, a lot of you will see kind of money they have not seen in their account before. Your account will witness huge alert. The thing is knowing how to perform this ajambuniano. I can tell you, follow who no road. Ekwucha m okwu gbasara nke a. Ọ wụzie need interested ndị Chukwu okike chọrọ ka ha sonye na aja ha ga-enwe mkpatụta mana ndị abụrụ maka ha they will push it over. Then na nkụzi m nke ụbọchị taa ihe gbasara ndị mmiri. Ghọtara ya? Achọrọ ka nkọwa alụ gị ihe ị kwesịrị ịma gbasara ndị mmiri. Ofu impression chọrọ create ewu forget about the mindset ndị ụka create na-agwa gị na ndị mmiri nwere obi ọjọọ na ndị mmiri dị wicked. Therefore, to some of you, ihe ị na-agba mbọ wụ ka ị lụọ ọrụ mmiri kwa aka pilot ka ịdị sure na ikewago onwe gị ihe gbasara gị na ndị mmiri. Nke bụ eziokwu na ịghọtara ndị a na-agwa gị. Ndị a na-agwa gị bụ ndị obiọma kwe mmadụ akpọ mmemme nnukwu nwaanyị mmiri man ma akpọ ya oyom. He can't run away. A mariner is always a mariner. He can't run away from your shadows. He can't run away from your NDU. What you will do is their backbone. All happen to achieve your mission here on earth. Akwagoro m ndị mmadụ. Ọtụtụ ndị mmadụ na-afụta ndị mmiri dịka ndị ọjọọ. Ihe afọ onye mụtara dada. O je kpọọ ofu ofeke na ọdịna oyi akwa ọcha ma ọ na ọbụla onwere ebe si ya bịa deliver nwa ya. A na-eme cast and bind. Ị na-eme cast and bind ya nwa na nwa achịkwa ka nwa ama owu ya. Ịmụrụ na nwatakịrị a ama apụta ihe without the support of ezumezu mmụọ ndị so ewe bi ụwa. Ịmara ịrụ mmiri nọ ka ịgba nkwụ universe dịka nsi ekwube. So what you need to do is this. Recognize your ndị mmiri. They are part of you.
they will be their energizer, they will be their powerhouse. Ha abụọ no ga na-ekwuru in the spiritual world. And therefore ndị mmiri nwere akụ na ụba ka mmadụ ofu atụ. Mgbe Jizọs ndị ụka ọbịa ejidere ya si ya kwụọ taksị, ọwụ na nwere ego erikwu taksị, o wee sị asị ya kwụọ taksị n'isi ya na n'isi ụmụazụ ya, o wee sị pụta ha jebe na mmiri, ha jekụta azụ, ha sụ m ha ya ha mere ya ọna ha ya afụ ego. Ọ gbarụgharị ka o si wuzie na mmiri ka esi eje enweta ego. Ndị mmiri nwere akụ na ụba maka na mmiri bụ ndụ. Echefukwala na mgbe a na-arụ ọrụ mmiri na anyị na-ejikwa ego dị iche iche, ma ego ayọrọ ma ego igwe ma ego ọbụla jee na mmiri. Anyị na-deposit wealth and ndị mmiri in return, ndị mmiri will give us more wealth. Ịghọtara ya? Water blesses. Ndị mmiri na-agọzi mmadụ ma ọ bụrụ na ikwenye ghọta how things work. Maka na eweziga mmiri, nothing works. Nwere ọdị ihe ga-adị ndụ. Kedu ka isi chezie na ị ga-adị ndụ mgbe ebe ị na-akpọrọ ndị mmiri? Kama eziokwu na mgbe ndị mmadụ na-eme cast and band, na ọ na-emetụtara ndị a na-ekwu maka ahịa. Then ọ bụrụ na agbaala ya afa, weda ma ọ chọọchị ma ọ bụ onye ọdịnala, asị gị na iwu onye mmiri, jee golibe webe aṅụrị maka na ọ dịgoro gị mma. Ihe ị na-edere ime wụ do the needful. Kpọọ ndị mmiri, reconcile with them. Mee ihe ị kwesịrị ime ka gị na ndị mmiri kwụrụ. Gịnị ka ị ga-eme? Ngwongwo niile ahụ a na-egota eji alụ ọrụ mmiri a na-akwanye na baf. Each and every one of them nwere ihe o menụrụ. Na ngwongwo niile a na-akwa n'ụbọchị ahụ, oke ndị egede na ndị mbụ, ndị ichie na ya, oke ndị mmiri na ya, oke ndị eze nwoke na eze nwaanyị na ya, oke ndị agbara ọlụ na ya, oke ndị dada na eke, oke ndị ejima na ya, oke ndị niile nwere ihe ha nwere ụdị mmiri, the water elements ha na ya. So ngwongwo niile ha na-akwa and all the water elements, oke ha niile dị ya. You must pay homage to the elemental beings, the salamanders, the mermaids, the water sprite, and the rest of them. Name them. So all ngwongwo niile a nwere ihe o representịrị. Ihe chọrọ ime ụka ikpe ime homage nye veneration, recognize ya na ndị a bụ ndị otu gị, wee yozie ha maka ngọzi. Nke ọzọ, na-arụrụ ọrụ mmiri does not mean na ịma na-eme from time to time. Igoro ihe ọnụ na-eri jee na mmiri wee jee kene ha, maka na ekele nwaanyị na-agwa akịdị ka adị agwọta ọzọ. Ikelechazi ihe wee yọkwuo ha mmụọ tensị chọọ. Ọgwa na ị nwere ike ime ka ị nwekwara ike engage the services of dibịa or eze nwaanyị ka eje mere otu ọrụ onye bụ aja or ya behave. Ịghọtara ya? Example, ọ bụrụ na ịbụ nwaanyị jere ije di na-ese n'iwu onye Anambra steeti a na-anụ n'Imo steeti, ọ ekenyezielu ndị Imo steeti kwụsịzi ijebe nna gị, ị na-emetụ anwa. Ịmarụ na ọ bụrụ na ekezie gị nye ndị Imo steeti sizie ndị be nna gị ha gbakwa ọkụ, after all na-esetụrụgo ha bịa ụmụnna mmanya na ikpenyere ps ụmụnne gị na ụmụnna gị and relatives gị na Anambra. Kedu ihe ga-emezi ma ọ bụrụ na ebe ya ijere ije dị n'Imo steeti ebido na-apịawa gị azụ? Kedu ndị ị ga-agbakwuru? Ịmarụ na ndị Anambra ndị be nna gị ka bụ ya backbone, you can't do without them. Ịghọtara ya? So na-arụrụ ọrụ mmiri does not mean na nwa ozi ihe jikọ gị na ndị mmiri. Ịghọtara ya? Na mmadụ adị agbakarị ikiri okwu ya n'ọsọ isi imeda.
ọ bụrụ na ime onye maara ihe, nwata nwaanyị ekenyere onye Imo steeti nwere ike ọ nọ ụbụrụ bred goro ihe ọnụ na-eri, bịakwute ezinụlọ be nne sị ya, dadi ekenekwa anyị mgbe m ekele m kedu ka unu mere, wesị ya na asị ya na ọ dị mma, wesị ya nwa m na Imo steeti ebe nnụ gakwara di na na-emekwa m ọfụma, mana na-echalenji nwere na ihe nchọkwuru ihe ọma nchọkụ mere. Mgbe ahụ ha ewetakwa ya alụ si oke ngwa si etu a mee ya, si etu a mee. O nwekwanụ financial support ya family can still give you, despite the fact na go date onye Imo State, they will still give you. So etu a ka ọ dị gị na ndị mmiri na-abịa kwụọ ngọ gị, kwụọ ndị mmiri ngọ does not mean na gị na ha na-ese okwu, does not mean na ị nwere ike ịbịa gwa ha na ihe chọrọ kebe eziokwu na ịbịa complain all they will do it because you are still part and parcel of them. So onye na-asị gị ka ekewa gị na ndị mmiri ọ na-eri ya eri, kebe eziokwu na onwere onye ọbụla nwere ike ikewa gị na ndị mmiri. Onye akewa gị na ndị mmiri ga-emesipụ ụwa gị. Onye awa na-asị gị ka o kewa gị na ndị mmiri na-eri ya eri, ọ chọrọ iple with ya intelligent, maka na ọma n'ibu onye eriri eri na ị mara ihe ị na-ayọ. Because akwụkwọ Joel 4:6 na ndị nke m na-ana n'iyi because of their ignorant. Ọ ma na ịmara nyanwa na onwe gị duga eje na mmiri, o kowara onwe ya bute ndị mmiri ya. He or she is still working with ndị mmiri. He or she is still friendly with ndị mmiri. If not, the person will dare not go to the stream. Mana because na ya na ndị mmiri ka na ka o ji akpọ ga-agbada na mmiri. Ya na ndị mmiri ya nọ, enwere ike iji ebe ifo ebe ọ dọkwaziri ndị mmiri ọnọdụ. Ya na ndị mmiri edịla mma, o ji wee kweta na ọ ga-akpọ wee gbada na mmiri. Ọ ghọrịzie gị sị ka o ruo ka o separate gị na ndị mmiri kweta. Ọnwụ na ọ dị possible mmadụ iseparate onwe na ndị mmiri ma n'ụwa ya. Nwaanyị na ya wee separatịrị onwe na ndị mmiri o separatịrị onwe ya, o ji ha alụ ọrụ, ha na-akwụdori ya, o ruzie na nke ọsị ka eseparate ya ikwel ịma ọnụ Igbo onye eriri ya kpatara ya nwanne ikwezina ka a na-eri ọrụ n'ọrụ ka a na-eri ihe anyị na-ekwu bụ ihe ọ ga-abụ emerụ ka Chidimma wee dị, ka ị wepụta ihe, ka ị wee dee ude, maka na adịghị ka ibe dịka nsi ekwube, ọ na-agwụkwa n'akwa, ịghọtara ya. So o nwere ihe dịka separation. Onye ọbụla traịrị wee gbaa ụchụ wee separate ya gị na ezumezu mmụọ so gị nwanne, onye ahụ na-anaghịrị eri iyi, ịghọtara ya. Onye ahụ anagogo n'iyi ebe ọ dị ukwuu. Ya bụ ihe ị kwesịrị ịma, ịghọtara ya. Then abịa na ngwongwo eji eje mmiri dịka nsi wee kwuo na mbụ nwere ihe o mere. N'ihe ahụ o mere bụ na ngwongwo niile anwa nwere ihe o representịrị, like mụ nwa bụ Eze-Ana Ugochi tubelu alụcha ọrụ mmiri ọfana. Ihe anyị ji alụ ọrụ mmiri bụ 80,000 naira for now na-etu ihe si kwuru kịta. Ihe agbagowe onwe ike gbagowe banyesi ihe gbadara akwa na-agbada ọgwụ ike gbadaba, mana na ihe ọpụta o ji wee bụrụ 80,000 bụ ọrụ mmiri ego adịrị ya, mana ihe nji arụ ya na nwa mmiri andị na enyere m mandate na onye ọbụla chọrọ ịlụ ọrụ mmiri, achọrọ m ibuwe ego ụzọ. Ihe dị m mkpa bụ na mụ alainụrụ onye anwa so ndị mmiri ya ka ọ kwụsị ịkwụ ụta. Ọnya kpatara m adị asị ka m chaji wa based on otu ihe si wee gara ọnụ ma ọ bụ chọba ka m nwebe nnukwu uru. Ọrụ mmiri na-alụ ihe chọba na-abụ na adị ya ofu obere ewu na ofu ebulu. Obere ewu bụ nke eji agbada mmiri, eji esi ile ọrụ ngọ mmiri abịa kwụọ.
ebuna aha bụ nke eji emesara aka na-abata n'ụlọ ka onye arụrụ ọrụ wee na-ede ude, ka ndị mmiri kwu wee na-ede ude. Ghọtara ya? Na ọ bụrụ na then gozie ihe ndị ọzọ dị iche iche ma sisi asirapa and ihe ọnụ na-eri and so on and so forth from the same money a ga-eji wee kwụ ngwọ n'isi onye ahụ. Emesizie ebute mmanya, assorted drinks, ndị mmadụ ebuna ahụ egburu n'ụlọ sichaa ya, enwere ike sie ya with maybe pepper soup nke agiri ma ọkwa na-esiri with rice and so on. Ihe dị mkpa na ọsara ka a na-eme, anyị ebidokwu mmanya, onye tiri nri ma ọ bụ soup enye mmanya. Ihe a chọrọ ụsara aka. Now etu a ka anyị si eme ya, emesịa ọrụ mmiri aga ọfụma. Nke ọzọ, o nwere ndị na-eje na mmiri, etu ha si eje na mmiri abụrụ ihe dị wrong. Enwere ike ejezie na mmiri a ndị mmiri agba ya ụchụ. Ijekwana na mmiri je na-ebuso ọbara n'ime mmiri, ọ dị total wrong. A lot of ndị mmiri na-asụ ya nsọ. Ụfọdụ nwere ike ije gbuchaa ya etu agba ahụ ụchụ maka ndị mmiri na-adịmit, ha chọrọ ọtọnọ n'ime mmiri. Kama dụọrụ ha na iche ebe ị ga-anọ wee na-ebusara ha ihe ọbara, mana not ibunye direct n'ime mmiri. Ịghọtara ya? Ihe ebunye direct n'ime mmiri, ihe ebunye direct n'ime mmiri, kama ọ bụrụ na ọkụkọ ma ọ bụ ewu ka iji, ịgbatụ ya mmiri obere, ịgbatụ ya mmiri obere ka ọ ya adịtụ a little bit unconscious, ịhapụzie ya n'ime mmiri. Then ọ bụrụ na ewu onye gwupụtawo, that one is saraka for all the elements living in the water. Ọ bụkwa na ọkụ inwe ike gbaa ya mmiri ma ya egwupụtara, mana however ọwụde na emechaa gwupụta hapụ ya, you have done what they manọ nke ha chọrọ ka hapụrụ ka ọ na-elive within the live alive. Maka o nwere some ije na mmiri ụfọdụ, o nwere ihe eji fụcha ụfọdụ ọkụkọ ọcha na-elive around the live alive. Yes. Ọkwa nnọọ nke ha chọrọ iwere, they will run that one. Ghọtara ya? Now ngwongwo niile a dị na baf representere ndị niile the elemental beings in the water. Now ịrụzie ebe anwa, example, enwere mmiri ndị ji arụ ọrụ na oraifite, esi enwe mmiri na-abụ ji arụ ọrụ. Ofu eze na-ebi okwu nwoke while ekulo bụ nwaanyị. Ọ bụrụ na mma alụ ndị mmadụ ọrụ mmiri, mma ajụ eze na-ebi okwu, mbịa na mmiri gị na rụọ ọrụ mmiri a, ọ ya aga? Ọ sị yes. Ọ bụrụ iwu na onye na-alụrụ ọrụ mmiri ga-aga na mmiri be nna gị, maka o nwere obodo ị ga-eruo, ọ bụrụ obodo adịghị ekwe ka a nọ na mmiri ha wee chụọ aja. O nwere obodo ị ga-ejeruo, ọ bụrụ na mmiri sochi onye uwe onye a bụ mmiri dị n'ime ịkpa ka ị nwere ike ijewu, nwee nke ị ga-ejebe. Ọ bụrụ na mmiri dị mmiri chi onye a bụ mmiri dị n'ezigbote n'ugwu ya arịba, eresịa ya ịbịa gbata onwe ka ọ bụrụ mmiri si n'ụgbọ na okwute, and o nwere ike inweta access wuti ewu iji wee gbadata ebe ahụ afịa ahụ. Afọ ihe ị kwesịrị ime ewu ịgba afa mmadụ mmiri gị ji arụ ọrụ na ya na mmiri ya onye ahụ ya na-achọ ịrụrụ ọrụ ọ na-erikọ. Ọ bụrụ na ọ na-erikọ, ị ga-anọwu na mmiri iji arụ ọrụ wee kpọọ mmiri chi onye ahụ wee chụọrọ ya aja. Example, ọ bụrụ na n'ibi Lagos, o wee nwee ezigbote enyi gị nwoke na-anata village, maybe n'iwe onye Anambra, wee nwere na ọ natara village wee ruo na be ụlọ ya, mother wee nye ya ihe ya wetara na Lagos, they say be a plantain for the fact na gị na onye a na-erikọ, ọ bụrụ ezigbo enyi gị, nne gị bụ ihe plantain, ọ ya ebutere ya na Lagos. Ghọtara ya? Maka na gị na ya na-erikọ.
then etu a ka ọ dị na mmiri. Mmiri ọbụla na ibie, mmiri ọbụla nwere mmiri ya na ibie na-erikọ. Therefọ izigodo mmiri ozi, example na mbịa na eze, mbịa na eze, eze na-ebi okwu na oraifite, ọ mmiri ka ọ bụ, atụọrọ m ya nzu kene eze, ọ mmiri ji alụ ọrụ, kene si eze na m abịakwa n'ọkwa ka m bịa kwụọ ngọ onye dị etu onye dị etu a, lese Ifeanyị Okafọ, onye Imo steeti, onye ọrụ n'ọnya ka m bịara ịkwụ ngọ ya dịka etu esi wee kpaa. Ntụchara ya nzu, enwee mkpọ mmiri chi Ifeanyị Okafọ onye ọrụ si abịa na eze na-ebi ụkọ bịa were oke. Mkpọ ya atụọrọ m ya nzu, kpọọ chi onye uwe ya tụọrọ ya nzu, kpọọ nwaanyị mmiri ma ọ bụ di mmiri tụọrọ ya nzu, tụchaziere ha nzu, asị ha n'ọkwa ịkwụ nga aha ka ndị maka ya wee bịa na ngwongwo ha niile zuru oke. Ewere m ọjị, maka na nke ọmụ na mmụọ anọ na-eri na ọjị wụ mbụ na mbụ, ngwọchara ha ọjị, eburuzie m ngwongwo awa dị na baf dọị na mmiri. Ọ bụrụ na onye nna arụrụ ọrụ mmiri so nọrọ ebe anwa, o mechazie ọ bịa wụọ ahụ na mmiri, mmanye ya akwa ụdị saa ahụ na mmiri, ọ sacha ahụ na mmiri. Then mgbe a ga-enyezi ha ewu, iweta ewu a sị ha na ewu a bụ ewu iji esi lụọ ọrụ mmiri a, na ọrụ mmiri ya na-arụ taa, arụcha ya taa na ya alụ ya ọzọ. Maka na omenala Igbo, ọrụ ọbụla ma ọ bụ ihe ọbụla emegidere wee gbuoro ya ewu has been sealed. It will interest you to know na ịgba nkwụ n'ala Igbo adịghị agba ya ugboro na abụọ, for the simple reason na ewu dị involve n'ịgba nkwụ ma ọ bụ ịma ọgọdọ dịka ndị si akpọ. Ịgba nkwụ bụ mmemme nwaanyị ahụ imerụ that involve all the entire village. Remember, ime ego nwere ike ime involve only the family, close relatives or clan, or at most clan abịa eme ego n'isi nwa ha nwaanyị. Mana o ruzie n'ịgba nkwụ, the entire village will be involved, because na enwere nkwụ obodo na-adị na ya bụ list. Ewu wuo ewu ụmụnna, bụsị a na-egbu ewu ahụ ewu akpụtara ka egbuo wee gwa ndị ichie, gwa ndị ana na Ifeanyi nwa Okafọ nwa ha nwaanyị ga-eje ije dị na Imo steeti. So with that, remember na mmanya niile aṅụrụ bụ anyị bụ ndị dị ndụ, ndị ṅụrụ ya na relative onye a bịara ịnụ nwanne fa. Mana ihe ndị ichie kịtalụ n'isi Ifeanyi nwa Okafọ a na-anụ n'ụbọchị ahụ ewu ahụ egbu ọgbara ya gbasa n'ala ahụ. So dị afọ ha esorogo wee rie ewu n'isi Ifeanyi nwa Okafọ na-anụ di. So ọ bụrụ na anụkọtara oti, ọ bụrụ for any reason na adị anụzi, ife a ga-abalansị nwoke bịa anụ nwaanyị bụ ego o merụ n'isi nwaanyị ya ada anụzi. Mana ama balansị ya enwe nkwụ ego ọ gbara na eji wee gba nkwụ ma ọ bụ egwu o gburu na ịgba nkwụ. Ịghọtara ya? And for any reason, if that the same lady Ifeanyi nwa Okafọ ahụ nụgha dị ọzọ, si ihe a ga-eme ebe ego ama agbazi nkwụ ọzọ. Maka na ama agba nkwụ n'isi mmadụ ugboro na-abụ, na because na ndị ichie ama eri ewu ugboro na-abụ n'isi ofu onye. So na ewu ahụ a na-egbu eji esi nyawu the marital rights. Ịghọtara ya? Etu a ka ọ dịkwu n'ala Igbo mgbe gboo. Ọ bụrụ na ego ana mgbe a na-agbaghị ha, enwere ihe dịka legal documents ka ejewe kọt ma nka no. Igo mmadụ ana, gochaa mmadụ ana, igote ewu ana na nnekwu ana, egbuoro ana, ihe eji egburu ewu ka ndị ana sorokwa lie na n'ụbọchị taa na Ifeanyi Okonkwo na-elesi gị bụ Dennis Obi ana for them to bear witness
ọbara ahụ ebusara na n'ebe anwa na ngwuru anwa, ndị ichie adịghị aware na enwelu exchange of money in respect of ana, and ana anwa amasị asa maka na egbu igbo ya ewu, ewege wee siluo ya, the blood of the goat wee seal the agreement, nkwekọrịta. Now can never be reversed. Ọ bụgoro na onye ahụ pụta echi wee ka ọ sị na ọ na-agọ, onye pụta anyị eji wee si bido gị ihe bi ihe nwụrụ, ndị a na-abịa gbaa aka ebe yes na onye dịta na onye anwa na ihe nkọwa ihe awụ ka ịghọta the importance of goat. O nwere ndị na-asị na ha na-eji alụ na ọdụ mmiri ọwụsọ ọkụkọ ka ha ji. I wonder ihe ndị dị etu a na-arụ, maka na ofu ewu karịrị ọkụkọ 10 na mmụọ na-etu esi emesho ihe, ịghọtara ya. So ya wee ewu ahụ egburu buka ewee si luo ya bụ nkwekọrịta alụmdi na nwunye ahụ. So n'ọlụ mmiri ewu ahụ egburu iji wee kwekọrịta one, ihe na-emewu na taa na mụnwa bụ Eze-Ana Ugochi tubelu, onye na-alụ ọlụ mmiri nọ ka onye mbe between ndị mmiri and onye a na-akwụ ngọ n'isi ya. Na taa na mụnwa bụ Eze-Ana gbadatara ka m bịa kwụọ ngọ dị mmiri na-ese ngozi ka ibe. Na taa na mụnwa bụ Eze-Ana bịara ka m kwụọ ngọ n'isi ngozi ka ibe, wesi dị onye ụwa ya na dị mmiri ya na-ekwa ngwongwo ma na ego niile a na-enye n'ụbọchị taa ụbọchị a nọ ya n'afọ Igbo na ego wa Eze-Ana bịara ịbịa kwụ ụgwọ ngọ n'isi onye a. Na bido taa dị mmiri ya biko ịghasazi narị ihe nee ihe eji enweghị weta anọda nwa bebi nwaanyị si ya na onye ka aka iji replace nke nwaanyị ị na-achọ ka ị kwụọ ngọ n'isi ya. Nya hapụ ngozi ka elesi ngozi ka ibe, ya hapụ ngozi ka ibe ka ngozi ka ibe nụọ dị mmanya, biko ya kwudokwara ya, ya na-ewetara ya oke na mmụọ ya. Bido taa abịara ime ihe kwesịrị ime, nya aghasazikwanarịa ihe kama ka ọ na-ewetara ihe ọma dị iche iche. The same thing na ọ bụrụ na nwoke ka abịakwara ịbịakwụ ngọ, asị na taata abịara ịbịakwụ ngọ na anyị na-agwa dị mmiri nwaanyị mmiri ka o bido taa na-ejikọ nwa bebi a wu an image of another nwoke wee na-replace anya, hapụ Ifeanyị Obi ka ọ nụọ di ọnụ nwaanyị n'elu ụwa, ya aghasazikwanarịa ihe ma ya biko ya kwudokwara ya. Emechaa ya etu a, nke bụ eziokwu na bido ụbọchị ahụ na dị mmiri ma nwaanyị mmiri amaghị asaziri ya ihe. Ife ọ ya dị ka ya bụ di na enyi nwoke na enyi nwaanyị for any reason ha wee decide ya na ha ama n'onwe ha. N'ime na ha decide na ha ama n'onwe ha, ha wee kpebie ngwa nke nwaanyị ngwa nụrụ di amicably. Nke bụ eziokwu na nke nwaanyị anwa nụọ di, o nwere ike esempụ na enyi nwaanyị ọ wee nụọ di, bọsọ ọ na-agba nkwụ enwere ike ije ọmụọ nwa, enwere ike netara ya nwa, mana ya na-emezi nke ọzọ, mana we still remain friends. Onwe ụbọchị m pụtara na junction fụ ya ka anyị na ndị mmadụ na-enwe esi mebi ndị ọka mma pak ma ka si kere ihe na-ese eme m udogoro the case, gatara ya si etu anwa ime amicable harmony discussion between ndị mmiri gị ma nwaanyị mmiri gị, enwe harmony, ọ mana aghasaziri ihe mana ọ ga-akwụtoro gị, gatara ya. So onye ka anyị na-eme akpị alignment align na ụnụ na-abụ inye ya oke ikwesịrị inye wee yozie ya ka ọ bargaining. Ịrụsi ọlụ mmiri etu ọlụ mmiri aga sịrịrị werere and na ha enwere ike ịghasaziri gị ihe in future. Etu a ka ọlụ mmiri kwesịrị isi wee dị. Anyị mesizie ya, anyị sizie ndị mmiri ahụ taata enyechago n'okwu unu niile were ewu a wee si elu ya, sozie na anyị batanụ n'ụlọ na tempụl ebe anyị ga-egbuzi ebunu wee mesara ka ebunu anwa
na saraka anwa na nri anwa anyị na-esizi n'ụlọ nọ ka reception onye nụrụ di na nwunye na-abụ ịgbasịa nkwụ nwaanyị ijezie atend ya gbuo ntie nri ma mmanya ma ihe n'ihi enye ndị niile bịara that marriage reception. Ghọtara ya? Agwara m gị na ịrụ ọrụ mmiri wee ịgba nkwụ in reverse, because mgbe anyị ga-etinye ewu a na mmiri, all the fishes and the elemental beings will feast on it wee nwa aṅụrị sị ahịhịa a Eze-Ana bịa yọọ n'isi onye dị etu a ya gazie. Abịazie n'ụlọ gbuo ebule ahụ wee sie nri wee mee saraka, ndị nọkwa n'ụwa ndị mmadụ ha richakwa ha sị ya gazie. Ghọtara ya? Ọrụ mmiri agazie. Believe me, ịrụ ọrụ mmiri etu a onye a ga na-enwe aṅụrị. Akwara pasisi ya asa etiri ebe ahụ ọ bụrụ mmụọ ya ama akwa, mana o nwere ndị dependent on liver line, ndị na-ebe akwa azụ, ndị na-amacha ụkwa, ndị na-aha olugbo. They always look forward to go to the river for their daily activities and means of life. So mgbe ọbụla ha nọ na mmiri, ha nwere ike fụ ka mmiri bụ that sisi ya asa akwa agbarata ọfụkanya na ọchịrị ya n'obi aṅụrị wee manye n'ugwu aṅụrị ahụ o nwere ihe ha chọrọ. Ghọtara ka ọrụ wee gazie. Alụcha nke a egbogota n'elu ana, anyị nabazie anyị chụọ aja ndị ọgbanje elu ana. Echefuru na ngwongwo ahụ adọghị na mmiri, ihe ngwongwo ndị ọgbanje mmiri na ya. Anyị pụtazie n'elu ana, ndị ọgbanje elu ana anyị gwakwa ngwongwo nke ha chụnyekwara ha aja, maka na-enye ndị ebe enye ndị ebe a achụchara ha aja gịnị na-agazi ịbatazie n'ụlọ igbo nke saraka wee mee. Believe me, ịrụ ọrụ mmiri etu a ọrụ mmiri agazi ọfụma. Ghọtara ya? O nwere ọdọ mistake ndị mma ụbọchị m nwee Eze-Ana na-eji alụ ndị mmadụ ọrụ mmiri mmadụ ịnọ in one day. Nrụ ọrụ mmadụ ịnọ ọrụ mmiri in one day, meaning na 4 ebulu ka a ga-eburu ndị mmiri m n'ụlọ. Reason bụ na ndị mmiri anwa bụ ndị kpọtara ndị anwa one by one. Amarugo na each of them wee weta ofu ebulu. So mmegburokwa ebulu gbuo ebulu na anwa. O nwere ndị na-abụ dibịa na-abụ ha rụọ ọrụ mmiri mmadụ ịnọ, let's say example, ha ewere ego ofu ebulu gbuo ha, werezie ego ndị ọfọ ya na-akpa. Who will deceive you? Ịma ọnụ onye kene so na-ekene ndị mmiri ma ma afọ aka nye ha ihe, mụ onye na-enye ha ihe, mụ ha na-egbugara ozi ego. That's one thing I don't know. Some people na-adịwa stingy whenever they want to give to the spirits. Ha gbawa ya anya, mana ịma ọ na-efu aka afọ onye mmụọ ihe, mmụọ afọ aka afọ wee mere gị ihe. Si etu aka esi agwa arụcha ọrụ mmiri agazie. Arụ ọrụ mmiri agazie. Arụchara ọrụ mmiri, ịbụrụ nwaanyị na-agbakwa nwaanyị mmiri gị, na-agbakwa dị mmiri gị ka ọ kwụdokwara gị ụtarị gị oke gị, bụkwa nwoke na-agbakwa nwaanyị mmiri gị. You need them. Ihe gaziere gị. Nwa ajụjụ ị nwere na ihe a nkụwa gbasara ndị mmiri taa, maọbụ ihe nkụwagoro n'ọdịnala Igbo na-agbagwoju gị anya, maọbụ ihe ị chọrọ ịghọta, sendịalụ m meseji 08057837672. Eze-Ana Ugochi tubara bụ aha m. Asịrị m ka m kwubie okwu, asịrị m na ndị niile ya agba nrecha vidio ha tụsara ya ndị ọzọ. Asị m na ọmaka ga-emere ụnụ, asị m na ụnụ ga-ejere obodo n'ala obodo, asị m na ụnụ ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Ha nke ọfọ kwubie okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwubie m okwu n'isi ndị enyi m niile, n'isi my fans, ndị na-enecha vidio anyị tụsara ya ndị ọzọ, ndị na-agụ ọfọ for 21 days ukwu ka agọwa. Ekwubie m okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Let there be curse breaking, let there be open doors, let there be upliftment, let there be favor, let there be financial breakthrough. Ekwu m okwu n'isi ndị niile na-ege vidio a. O nwere onye ga-esi na vidio a, nyerecha vidio a, is a life changing message. Ọ bụrụ na ịrụbara ọrụ mmiri mbụ ma ọrụ irugo before, mana ifụbọ changes, jee chọọ akwa ọkụkọ Igbo, were eze ndị mmiri iwe, si ndị mmiri na iwe ọbụla ha na-ewere onye abanye n'ime akwa na iji akwa ọkụkọ Igbo eze ha iwe. Ezumezu mmụọ na-ewere gị iwe, water elements abanye ebe a akwa ọkụkọ Igbo.
were akwa ọkigbo nyefee n'isi ugboro anọ prezent afịa na ụbọchị na-anọ jee na junction tiwe anya bụ akwa were ego n'ọbụla ego ya egotawa ife 20, 50, 100 naira n'ọbụla tọpụ ya junction asị ego aja. Your story must change. N'aha Chukwu nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu, agọzie my viewers all over the world. Let open doors and breakthrough continue. Let financial breakthrough continue. N'aha Chukwu nke pụrụ ime ihe niile. Ise ekwubie m okwu ihe kwesịrị ịma gbasara ndị mmiri. Ndị mmiri bụ ndị obiọma. Ndị mmiri bụ ndị na-ebuli mmadụ elu, mee mmadụ odogwu, mee mmadụ eji ama atụ. Align yourself with ya ndị mmiri, na-akpọ ndị mmiri ka ha gọzie gị, maka na ndị mmiri nwere ego, ndị mmiri nwere akụ na ụba, ndị mmiri na-eme ihe adịrọ possible ọ dị possible maka na mmiri bụ ndụ. Ya gazienụ n'ọfọ.